Ọnụ anụkwa ya onwe nnọọ ihe mmadụ na-aga ahụfọ mgbe i chere nụcha na ihe niile ị gaghị ama na ugbo ewekọtụ ka m gbara m igbu oge ọnụ tupu m echefuo na onwekwerechi ọ nwanne ọnụ nwa nwa mba nnọọ awụchasịala na mo eyi ụmụnne m kele ugbo m na-aga ikpotowa ngalugbo enyi ọ gbaala m aja m asị m abịadere nụ bịa gbotoro ya ọnụ anụ m otu nwanne ya nwoke kpọrọ m na foonu sị m nwa mba nnọọ m za ya sị m na ya ahụjuola anya n'ike na ọgwụle na ụwa kele nọ n'ime ya na Chineke bịawa na ngwa ngwa bịa tisaa ya na nghọrị aghụghọ akarịala mana aghụghọ rute n'ime marriage na ọ na-aka afụzi na ka ya nọ n'ime Igbo na ọ fụgboli ụmụnne m ya gaa n'ihu sị m na ya hụrụ nwa agbọghọ obi amasịrị ya nwa ọma na nwa mba nọ m za ya sị nwunye ya mara mma na nwunye ya mara mma matọ na ihe na nwunye ya yere not only 4 months the 5th month ha lụọ na nwunye ya mụọrọ na ya na otu nwa nwoke kpọghị mana ọ nwere ihe ya na-agabiga na nwunye ya anaghị ala ike kwakịrịkwa na nwunye ya gwawa ya na mgbe niile ya na ya sorie na ha gaa na Bunguduland na ahụ na-acha ya ọkụ na ukwu na-acha ya ọkụ afọ na-acha ya ọkụ na ọ na-enye ya nsogbu na-egwute ya sọ woto shi eme ya mgbe ha na-ayị waịkwana gwa ya mgbe ha na-ayịkwanụ waya okwutetụhụ ihe dị otu a ka a chọwa solution ọwa afta ha lụchara ka ihe a mewere ọ gwawa ya sị na ya just na-edi ya mgbe ahụ n'ihi na ya laikiri ya na ọ woto shi na-eme na ya just na-edi ya ele nwunye sị ele otu ọ ga-esi edi ụdịrị ihe ka ahụ na ka aga nchọnụ help ka a chọọ medical solution nwunye ya sị m na help a na-achọ ugbu a ya na-achọbe na-eche na o make exist na ya gala ụlọ ọgwụ dị iche iche ha gwa ya that na some women are like that so na ajọghịrị dị ịbịa gbagharịwa ha bịa na-amị ọbara ya na-aga lab eme ka ọzọ elege nwunye imetụzi aka ya na-emetụziri ya ebere and ya gwana ha onye na-agbagharị mgbagharị nwaanyị outside ya wụha onye jangulova n'ụta ka ya na ya bụ ọpa chịwara kemgbe o kwere m nwa nwoke fine boy ọ mụrụ ya na-elenụsị nụkwa otu mkpụrụ nwa nwoke ka ya ga-atụkwụrụ na nwunye ya anaghị ọ na-anọgide taa nwaanyị na-eme ya dịtụ jealous na mebi na ọ na mgbe ụfọdụ na ụfọdụ nwere na compound ha a young lady na-amachagharị ya n'ahụ na nwunye ya sendụdụ ha chọdọghị na this lady na-emecha na-egosi ka ya dị obvious na ọ wejigiri ya na ya baga ya anya mana nwunye ya sendụ na ọ ya nwa na complain na this lady azụ ya azụ this young girl ndị nwe ya azụ ya azụ lelee ote nwaka ga na-eji ebehave n'ụdị a around the married man na nwunye ya sa ha na nwekwara ihe onwe ihe ya hụ dị anything dị wrong na ihe dị gị elu megi ya elekiri nwunye ya kọpụrụ ya na nwa mba nnọọ m za na recently na ya just discover ihe gburu mmụọ ya gbuo mmụọ ya nke ya mana amaghị what to do na ya mere travel ya ga-anọ like some days chukwu eme ebere ihe ya gara ya emecha anya na ngwa ngwa lowe na nga ya na-alọtazi na onye ọbụla ji ike ụlọ ya na nwunye ya amahụ na ya na-alọta ya ekwesịbeghị ịlọta that day ọ na-ele ya last ya na ebe okwu ya gwara nwunye na ya ga-alọta the next day mana emechazie sị mba na ebe ya emechaa na ihe na-eme ọ baghị uru ịbịa lọta the next day ka ya lọtawa pụta na bush market na along the road ebe ya na-agba ya ga-agbafe kwụsị zụta jo ma anụ kpọrọ nkụ bute ma plantain na boot ya juru n'ọnụ ya eburu elu ọ ya ka eloro n'orute nwunye ya amahụ nwunye ya adịghị wee na ya na-elote ya elorute ụzọ ghere oghe already nwa nwoke nọ n'ezigbo ụra na sitting room ọkụ anụkwanụ ha emepe door hapụzie net nna nọ naanị net ihe mechiri emechi hapụga door open na nwa nwoke nọkwa n'ezigbo ụra ya just mepe the net ka ise nwa ya na ekpetekpe ihu gawazie ya bụ na nwunye nọ na call na their bedroom ọ dọrọ nnọọ n'elu bed nọrọ nnọọ na call ahụ deep call ya eghere na-agachasị nụkwa kọlụ ka emere nwunye ya kọlụ ka emere nwunye ya hapụga naanị nwa ha nwoke na sitting room n'ezigbo ụra and the next door dị open mmadụ batakwanụ nga ahere nwanụ pụwa nwaanyị mba nnọọ ya egwuzorozie na azụ wall na-enyo nwunye from door na-enyo
ya na nwunye nọ n'elu bed na-emege vidio kwakịrịkwa na-eme call with and onye na-emege call ahụ nwaanyị ya nọ ka ọ nọ na-agwa the lady na ya ama ihe di ejiri ọ chọghị ịchọrọ somebody ndị otu ha nwaanyị ga-eme dị happy na ya gwala di ihe ya nidiri gwe na thank God for some time now na onye bịa nyewe nsogbu n'elu bed onye ahụ na-agwa so why not ịgwa di na ya lụta nwaanyị ọzọ ya sị mba ya ga-eme ụdịka ihe ahụ na alụta nwaanyị ọzọ ugbu a na problem na nwaanyị ọzọ nwere ike na ụmụ nwaanyị na-epoknozu too much ya na onye ahụ achịa ọkpọwa the babe gwa the girl si ya na ya na ọwawụghị ịchọdo wee gawa na country ebe legalized this thing ka ha ga ebe ahụ maka ya chọọ wee gwa di ka ha hapụga this country na ọwụ na ya na-efe then ya ga-akpọzibeziri akwụkwọ ofete herutezi ebe anyị divorce ọ ya na ya gbaga setụlụzie down ya sọ nwaanyị ka ya na di nwunye ekwughị ihe so na nwunye na ọwụ lele ọgwakwana ya ga na enough ya pụwa mgbe ya pụrụ ya laghachitazie like mgbe aka ya batara gbawazie sweetheart o end ya call ahụ bịawazie na sitting room bịa welcome ya ọ dịzi ka mgbe aka ya lọtara ekelecha ya ekuru nwa ya obi adị ya mma ya elegide nwunye ya ihe ewute ya obi agba ya njọ nke efe adị ya digide that thing 2 days later ya sit nwunye down jụọ esi na onwere ihe o nwere igwe nwunye ya sị mba na enweghị ihe nwere igwe ya jụọ nwunye si na onwere ihe na-abọda ya na onwere ihe ọ na-edere igwe nwunye ya gwawa esi na kọntrị adịghị hụ na ya like is this country na ọ hụ na otebere na dị na ya chọrọ ka ha chọọ wee ọgodo na ego ha ezu ka ha ree 1 or 2 property ka ha relocate ụta ha ka ji ofu nwa ka ha relocate ya jụọ nwunye si relocate kwanụ to where nwunye so wụrụ London wụrụ US wụrụ Canada wụrụ na ka ha gawa na ebe a na ya dịzi happy staying here ka ya gwazie eziokwu ya gwa nwunye si na naanị ihe o nwere egwe nwunye asị yes na ọ bụ ihe ọ ga-eme iwu obiọma akpa ya jụọ esi na ọ ka relocate ya ka ọ ga ebe ahụ ga divorce ya ihe ọ chọrọ nwunye elewe sị ele ihe o mere lekewe divorce ya how ya jụọ nwunye sọ ọ chọrọ divorce ya gaga lụọ love ya ebe a na-eme same sex marriage na ihe ọ chọrọ nwunye asị n'elu ụdịka accusation dị ha ya gwa nwunye sị na mgbe ọ chọrọ ịgwa ya eziokwu ma ọ pụta plan ma for now na ihe asị ka ya gwa ya na enweghị ihe zoro ezo ụtọ ọnụ na ihe niile ọ kpọrọ secret na eji n'aka ya na oche ọfụma pụta bịa gwa ya ihe wobi ya nọrọghachi ike moto ụwa iji nyabata moto inside busha ihe nọ na boot ahụ ajụcha nwunye oyi nwunye na-ele rute n'abalị nwunye bupụta anyị ya gwa nwunye si agaghị eri nri a o bupụtara ugbu a ihe na ya emene ka ya ghọta dat na ihe ahụ kpọrọ secret na ya nwe ejikwe dị afọ na ya ga-eri ihe a na o bupụtara ebe asọ nri ka ọ hapụ ịpọzin ga lụọ onye na ya n'obi na ya na ọ dị ka obi ya love ya chọrọ ịga kọntrị ebe nwaanyị na-alụ nwaanyị nwoke alụọ nwoke ọ bịa deceive ya lụrụ ya na-asịza afọ na-acha ya ọkụ while mmụọ ọwụhụ ya na ya awụghị ofu ha ọwụhụ straight woman ya na ya abụ anụhụ na ofu ọwụghị ofu ụgbọ bụ ha deceive na mgbe ọ makwa na ọ chọrọ why not ịchọ wee ya na enyi ya nwaanyị ha agawa kọntrị ebe a na-alụta na ibu ụzọ lụọ ya na Naịjirịa bịazie ntụrụ na-achọzi iji ekpofete onye otu ya ala bekee n'okwesịrị ekwesị nwunye ya anụrụ nga daa ya n'ụkwụ si ya biko gbaghara ya na ya laikiri ya na ọ wee handsome man na the fact na ya woo lelee ọ pụtaghị na ya chọghị iwe mother and the only way to become a mother and have legitimate children wụ ịlụkwa nwoke na ya biko gbaghara na ya laikiri ya as a person na ya laikiri ya as the father of her children na ya laikiri ya na ya biko me understand na ya echebuola ịgwa ya mana ya maghị otu ga-esi agwa ya na egbu ebe ya amatala na ya chọrọ ịrịọ isi ya biko na ọ wụrụ outside onye ọbụla ọ chọọ egel ọbụla dị ya mma mere ka ha biri dịka di na nwunye mana ọ chọọ egel dị mma kpọrọkwa ya ga ụlọ ọgwụ dị sure na obu ha ọrịa na ya na abụọ mewe na ya ga-ewepụrụ ha anya ya jụọ esi na ọ n'otu mkpụrụ nwa ka ha ga-amụ what of afọ chara ya ọkụ na ihe ọ sị na-eme ọ gwawa esi na ihe ndị ahụ emeghị ya kama na ya anaghị enwe feelings ya na o meta ya ka na ọ na-adị ya ka na ọ na-agbakashi ahụ so ihe ndị ahụ ihe ya gwara ya ka ya ji kipo ya egwe na ka ha biri dịka di na nwunye mana ya chọzie another girl ga ya na ya bụ ga na-eme na ọ chọkwa ịlụkwa second wife no problem
mana ka ha biri na ya chọghị ịhapụ ya, ya chọghị ịlụzie ya, jụọ na ọ chọghị ịlụzie, mana ọ ya nwa onye nọ nkọl na-agwa enyi ya nwaanyị na emechi akwụkwọ ha efete erutezie ebe ahụ ya divorce ya gaga lụzie na ọ na-abịazi ugbu agwa na ọ chọghị ịlụzie na o jikwa uche n'aka, o mepechi anya sị nwen ele mgbe ọ hụrụ ya megode ka kọl ahụ ya gwa sị akwa ya gwụla na enwere lot of things ọ na-adị ha wen ya ma o fili no secret ya nwa chi n'aka, o mere ha ọ na ya rie na nwaanyị mba nnọọ nza na okwu a ha ngere since ahụ ya eribeghị nwaanyị achị ka ọ hapụ poison ya n'ihi na o doro anya na obi ya na ebe ọzọ. Now ya kpọọ Adanne nwunye si ya na ọ dị aware na nwanne ya nwaanyị na like nwaanyị ibe ọ naghị like nwoke, nwanne ya nwoke nwanne ya Adanne nwunye asị ya ekwugharịa ha okwu ahụ ọzọ ọhịa ume ome ya ghọta that na even that one dị aware, ya jụọ ese lekwute ha nwanne ya nwaanyị shi mara that na ọ ya na nwaanyị ibe na-emekọ na ọ likiri nwaanyị ibe ọ bịa lie ọrụ ya na family ha na-enwebeghị any history of divorce, na-enwebe onye lụrụ nwaanyị divorce ọ before, na ọ wụrụ ya nwa gị break this record na nwanne ya nwaanyị ghọrịrị ọ ma na ọ nwoke ibe ya, ọ mara ya nwoke ibe ya, o nwee mind meshi ọnụ ya bịakwara ụmụnna bịakwa ụgwọ isi lọ ya ọ mụọrọ ya otu mkpụrụ nwoke a na-abịa ugbu a ka ya chọpụta gaba na ifu n'aka ya na-emetụ nwunye ya na-ebi n'ụlọ nọ na-agbakashi ahụ. Adanne ya gwawa ya sị na ya amaghị ihe ya ga-ekwu in this case, na amaghị ihe ya ga-eme, ya jụọ ese ọwa ọ dịghị agwa ya gwa ya sị lee otu ya ga-esi adịkwa na agwa na ọ na-ajụ ya si ifu na nwanne ya nwaanyị wụ nwunye na ọwụ ha dọt na ọ tụpụtara ha abụọ nwere nkọkọrịta ya onwe nọ n'ụlọ dike na ele otu ya ga-esi abịa gwawa ya lekwe nwanne ya nwaanyị na ọ na-alaiki nwaanyị ibe na ọ dị necessary na ọ bụrụ ya nwa onye ga-ekwu ụdịrị okwu ahụ ya gbanyụọ fon ghọta na the whole family members dịka ha dị aware na this lady ihe ewo otu eshiri mụ ya ihe ewote o shidịrị ya na nwaanyị mba nọ n'ọhịa ejiri kpọọ m na the thing na ori bidoro ya na ori ele ya ọnụ ya ma ifat n'ike gwụrụ ya o kwekwele kwucha ụmụnne m si ya nwanne m nwoke ya sị nwanne m ya sị anụna m ihe i kwuru, anụna m ihe niile i kwuru ebe a doro m anya, anụrụ m ya clearly, ọnwa ihe m chọrọ ka ịghọta to be a wife and to be a mother are two different things. Marriage awụghị by force or choice, mana motherhood, fatherhood were necessary responsibilities. Ebe ọ sị gị gaa pụọ ma gaga chọọ nwa agbọghọbịa dị mma gịnị ya ga na-eme that marriage ọ ga-awa imetọ ya n'anya oghe unless ị nwere mmụọ ịmagharị na-aga amagharị ama outside, mana ọ bụrụ na ị nweghị mmụọ dị otu ahụ ịwụ somebody wee lụọ nwaanyị lụọla chikpokwu lakpuru ya na-ejezi m condition ị ga na-amagharị outside ma gịnị ya bụ ya nụrụ dị elewe na unu lewe nwe unu ka fancy onwe marriage n'ebe ahụ. Ihe ị ga-eme wee ị ga-agrant ya freedom, ọ wụghị force ịnọ in your life well ọ gaghị play role ya as a wife, gị na-ele ya dị ya na-agagharị like a beautiful woman but then out of your reach well ọ nwaanyị kwụrụ ụgwọ ije gọnọlọ. Not advise you to be in such marriage knowing fully we gị na-ele nwaanyị mara mma a beautiful woman ọ pụwa mmụọ agwa na ọ gakwuru nwanne nwaanyị ibe ya shere ewute ọ ga-eme ya iwe and iwe ahụ ibido iwe ya ọ ga-eme affect nwa ahụ ụnụ mụrụ dị grant ya freedom ebe o nwere nwa ọ lụrụ nwa ka o ji mụta nwa ọ mụkwala nwa unless ị chọrọ ị ga-amagharịwa grant ya freedom mee ya ka ọ dị discreet, o nwere ihe peaceful dissolution naanị na abụọ ma ihe unu ji end ya marriage ya gawa gụnwa gawa ọ chọọ ịhụ nwa ya nwoke ya hụ nwa ya gụnwa unu amarụta onye check custody of your child marụta unu shi ga about it but you will let her go ị nọ na marriage for so otu ụbọchị ka ị na-erizi nri ya mistrust abatala from mistrust gị na-ahụzi ya before ị mara ya adapụghị n'ọnụ before ị mara unu ekowe gị bido kwuo ihe na-adịghị necessary even though unu nwere nwa in that marriage. So ebe ọ chọrọ ịmụ nwa nwere nwa ga-akpọ ya nne, she's now a mother but she's not a wife. That role of a wife she cannot play it. Ụjọ atụwala gị now that na ọwụghị love nwa iri nri o shiri atụwala gị ụjọ, so for how long ishi nwa echi gị ile onye amara ma nwaanyị ọ chọrọ igbu
gakwuru onye ọya na ya bụ. So marriage ahụ apịtọọla ya, ọ dịla messed, but the damage can still be controlled. Ọ ghọrịrị gị 1 2 fine, ọ chọrọ ịmụ nwa ma ọkwala na nwa, mana hapụga na enweghị record of divorce na your family. It's better to take a U-turn, come back and do things right, na ịnọ ebe ahụ nwa mgbe chi gị na-edere ha, ọ nọrọ ebe ahụ echiche gbuo, ọ nọrọ ebe ahụ napụ onwe gị joy nke ị na-eme na ịchọghị break family history. Ọ ga-akara gị mma na ị mere the necessary thing now. Biko set ya free. Emekwala gị si na ị na-aga outside na-aga nwere nwa ọrịa karịrị, because ị nwere aga eleta nwere onwe gị, as long as ewuhụ die ịlụghị ya alụ, ya onwe ga na-achọkwa way ka ọ nọrọ in a relationship ga lead to marriage. Onye ahụ ọ na-achọ ịga build a relationship with, ha abụọ ga na-agakwa, ha ga na-agakwa extreme, ha ga na-akwakọrịtakwa, ka ọ hapụ ya nwa ga n'aka ga-evute ọrịa ebe ọ na-achọ di, because ihe wụ nwoke ji nwaanyị, ị naghị aga ịlụ ya. Therefore she will still be searching, ọ ga na-asachikwa ka ọ hapụ ime mistake rụta mmanụ ga-erutere gị ebe ọ na-search, and you are there to just make yourself happy even though na ị nwere beautiful woman n'ụlọ gịnị abụọ obi ka uru dị na ya. Set ya free, gị ga-alụrụ nwaanyị gịnị abụọ ga-ebi, ị ga-akpọ nwunye ya za nwunye gị ebe oshilota ahụ dịrị, enweghị ogologo akụkọ na ụnọ ka mgbede ga akwụkwọ ahụ m ga-ewepụrụ gị anya, ihe aha na ojighị okwu m ga-ewepụrụ gị anya, ojighị okwu. Ọgọdụ nwoke na-achọ nwaanyị, enweghị nwoke chọrọ ịhụ na nwaanyị odenwere n'ụlọ, ihe ọwụ nwoke, enweghị nwoke chọrọ ịhụ nwaanyị odenwere n'ụlọ, ya wụrụ na ọ nwoke. Go and drive your joy elsewhere. For how long? Ị gagide otu ụbọchị gị gata problem. Biko abịa kọwashiwa bịa nwunye m na o jikwere wụrụ ihe nwoke. Set her free peacefully, comfortably. She now has a son or a mother. Dream ya bịala true, to become a mother through you, a legitimate child. Yes, onwe ya. So he ga-eme grant ya freedom, ka ọ gakwuru onye ọya na ya abụọ, go makwa gị chọọ nwaanyị cool down lụrụ nwaanyị, ka ị hapụ ị na-emewe family line. Aghọrịrị m gị bido lament wa, gị bido kwuwe, gị bido okwu ahụ adapụta, emekasa kwujosawa okwu oyi, nwatakịrị ụnụ mụrụ nwa dị involved, iji ga-ekwe ogogo alawanụ. Ụmụnne m, ihe m gwere, enwekwa ihe ụnụ ga-atụkwasị ụnụ atụkwasị. Biko ọ bụrụ na ị nọkwana ngala na-ele m, ịwụ nwoke nwaanyị, ọwụte ụmagede, ọwụte ọdịdị ṅụdị, ọwụ ọchịchọ nke ṅụ, sọsọ gị maara onwe gị karịa dịka onye ọzọ maara gị. Emere ihe ahụ ịma na ị gaghị eri, ọ naghị agụ, ọ bakwara n'ụlọ ị gaghị eriweri ya. Ọha lọng ka ị ga-eri ihe a na-adịghị mma, ifiri na irie ọ naghị adịghị mma. Ọha lọng ka ị ga-eri ya na-edi ya na-eri ya, ilekwana anya ihe mgbe ụfọdụ ọ ga-emebi n'ụzọ. Ọ bara uru ịbanyewa n'ụzọ ahụ abanyewa. Ọ dị mkpa ka ịkpachapụ anya ihe ọ bụla ị na-eme, ọ decision or choice ka ị na-achọ ime, ka ịkpachapụ anya ihe memere emema eji akpọ ya nwa mma. Ụmụnne m, ọsọ ụnụ gwa ya na ya dị confused, enweghị ụnụ ga-agwa ya, ụnụ si ya hapụ wawa na enweghị ihe ọ ga-eme, na ya ajọ enweghị ihe o mere, na ya ga na-ama ga nara nwa wetago derive wa joy ya piriwe piri ya eloro, ma ya nwe ga-epiriwe kwenụ na ọ lụọla nwaanyị na enweghị ihe nọ dị ya. Ụnụ gwa ya, ụnụ sịkwana ya na ọgịnị nke awụ marriage this and that, ihe nwe nnọọ ihe ọwụ uche obi ụnụ gbotowara ya, ọ si ike gwụrụ ya na ya na gị na asị divorce this lady, na ọ pụtara wo in the history of his family na ya the only person they divorce nwunye, which will give him a very bad tag. Now secondly, na ya wụghị onye na-agba deji, ya wụghị onye na-agba na ya amaghị otu ya ga-esi gakwuru na epiricha elukwute nwunye. In fact na ya mmadụ otu ya feeling about it, mana ihe feeling ya enweghị o misiri wit iwe na ọnụma. Enwe nnọọ ihe ụnụ ga-agwa ya ụmụnne m, ụnụ si ya nọrọ nwa chọọ somebody na-ama denwere onwe, ọgụdụ nwaanyị isi ekpe na ya denwere onwe, ụnụ sịkwanụ mba na ya enwe nnọọ ọsị ya chọrọ ịnụ from ụnụ. Enwe ihe ụnụ ga-agwa ya ụmụnne m, ụnụ gwara m ya, ọ ngọ ha m n'ọnụ. Udo dịrị ọnụ.